Ndị be anyị ekene m unu. Afa m bụ Adaebedike, ada ndị Igbo nke onye chi ya zelu. Ụmụnne m ka ekunu me a na-emekwa. Biko enwere m ozi maka ndị Igbo. Ozi asị m zie ndị Igbo. Asị m ngwa ndị be anyị na ọ ndị Igbo ji onwe anyị. Anyị nwa bụ ndị Igbo ji onwe anyị. Ya bụ na ọ bụ na ị bụ onye Igbo, ebe ọbụla ị nọ na-anụ onu m, a sị ka m gwa gị na anyị nwa bụ ndị Igbo ji onwe anyị, na o nwere onye mere anyị ihe ọbụla. Mgbe ndị Igbo bido wee daba mba na ngwongwo eji mara anyị, bụ mgbe anyị hapụrụ chi ndị Igbo, ya bụ chi nwere ana, chi nwe ana anyị nọ na ya, chi ji ana na-akọ ihe niile, na-ebupụta ihe niile anyị na-eri na ana. Mgbe anyị hapụrụ chi na-enye anyị nri, chi bụ ya bụ ihe dị nwe ana anyị na-azọdo ụkwụ, ya ma dị nchaji of ana anyị na-azọdo ụkwụ. Mgbe anyị hapụrụ ya kpọwa chi ndị ọzọ, mgbe ahụ ka ngwongwo niile eji wee mara anyị si wee mebisibe. Chi ndị Igbo na-agwa m gwa ndị Igbo na ọ bụrụ na ya anọchitekwa ha azụ kpọwa chi ndị Igbo, onye ọbụla na chi nke ihe eji malụ ndị Igbo bụ onye na chi ya. Chi a niile nọ n'afọ anyị, Chukwu a niile nọ n'afọ anyị, ọ bụ na anyị anachiteghi back kpọwa chi anyị, na o nwebekwa ihe anyị fụ, na ebe ọbụla anyị ga na-etikwe mkpu. N'ala Igbo ka anyị si pụta, n'ala Igbo ka anyị na-anachiekwe. Ya bụ na anyị ga-akaba ahụ na-eme ihe chi ndị Igbo na-achọ, na-eme ihe ala Igbo na-achọ. Ihe ọbụla bụ ihe ala Igbo na-asọ nsọ ka anyị wepụ aka na ya. Ụfọdụ ndị be anyị nọ na-efe chi ndị ọzọ a na-akpọ deities, mana ha amarọ ka deities a si wee bata n'ala Igbo bịa na-achansị chi ndị Igbo. Maka na ala Igbo bụ ntọala Igbo bụ onye kwe chi ya ekwe. Ụfọdụ ndị nna nna anyị kwetere na dozu mmụọ ọjọọ batara n'ala Igbo bụ ihe webatacha ha, chi ha gbachi ha nkịtị, ọ bụrụ na chi ha nọrọ, ha na-eme ya megide ya ruo kịta. Eji deities a niile ndị be anyị na-efe wee ree ndị be anyị. Ọ deities a ka eji wee jide nwa ala Igbo. O nwere ihe a ka eme nwa anyị ma ọ bụrụ na anyị na chi anyị kwụ. Onye na chi ya kwụ, o nwere ihe na-eme ya. Ihe eji wee nweta ndị Igbo, ebe a nọ wee jide ndị Igbo, ebe a nọ wee gbuo ndị Igbo, bụ ihe mmụọ. Ọ bụrụ ihe mmadụ, ihe mmụọ. Ị rapụrụ anya chi gị kpọwa chi ọzọ, chi ga na-enezi gị, ọma nyere gị aka. Ihe ọbụla efula ewelụ. Nyanwa mmelụ eji ayọ ndị be anyị ka anyị nachitekwe, ka anyị kpọwa chi anyị, ka ngwongwo niile eji mara anyị wee nachitekwe. Onye ebe ọbụla iji na-asị gị Igbo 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 Igbo, o nwere ihe mere eji akpọ ndị Igbo afọ ebe ọbụla anyị nọ. O nwere ihe mere ndị Igbo ji ewu ewu, maka na chi ndị Igbo esika, chi ndị Igbo kara aka, chi ndị Igbo tọrọ ntọala ụwa. Ya ka eji akpa anyị afọ ebe ọbụla anyị ji, o nwere ihe ọzọ. Mana anyị hapụzi chi ya siri ike na-emere anyị ihe niile, na-efe ngwongwo niile eji were ndị nna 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 anyị. Ụmụ mmụọ niile a ebubata eji eme asị na ha na-eklem na ha na-eme omenala, na-eklem na ha nọ n'ụlọ ụka, ha ncha bụ ofu ihe. Ọ bụrụ na ọ bụrụ mmụọ ebubata na ana ama nlenwu ndị nna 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 anyị maka chi. Ọ bụrụ na ụfọdụ ndị nna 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 anyị bịa kwenyelu mmụọ niile abata n'ala Igbo, iche ụfọdụ ndị be anyị na-efe kịta, o nwere ihe a ka eme anyị. Enwere onye nation defeat wu ndị Igbo. Ọ maka na anyị hapụ chi anyị, onye buru chi ụzọ gbagbuo onwe ya n'ọsọ. Ndị anụnwa abịazie werezie mmụọ anụnwa wee mee slavery, wee bido osuka system, wee wepụta mmọnwụ ya na ya na-abụ so, wee nye mmọnwụ ịtarị, wee sị ya onye ọbụla ekwetọrọ n'ihe anyị kwu were ụtalị apịa ya, wee nye mmọnwụ atịkpa. Onye ọbụla ekwetọrọ n'ihe anyị kwu kọọ ya ọgwụ, gaa ya pin. O wee dị otu a wee luo kịta. Ụfọdụ ndị be anyị na-eso mmọnwụ amaghọ history of mmọnwụ n'ala Igbo. Ụfọdụ ndị be anyị na-eso alụsị amaghọ history ka esi bubata ya ebe a. Mana ebubata ya ebe a, ka a bubatala ebe a, ewere ha wee lesịa ndị be anyị, ka elesi ndị be anyị ha anaghọ ha nọlụ na-awọchị anyị, na-awọchịkwa anyị. So ihe a na-emezi kịta bụ
onye chọọ ka alụsị a jeeli ozi ọ bịa nye ya ihe ọ na-eri, they became mercenaries. Inye ya ihe ọ na-eri ọ lụọlụ gị ihe ịchọ ka ọ lụọlụ, mana ọ dịghị loyal to one person. Onye ọzọkwa nyekwa ya ọlụkwalị a, ọ bụ biznes ọ na-eme. Alụsị ọbụla nwere mmọnwụ nke ya, o ji enforce laws ya ọ ihe ọ chọrọ ịrụ. Ya mee ị ga-eji fụ mmọnwụ nkịta o jide mma, maọbụ o jide ụtarị, maọbụ o jide atịkpa. Kedu ihe isi na mmọnwụ bụ omenala Igbo, kedu ihe nwoke ibe gị ji ụtarị na-achụgharị gị? Ndị nna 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 gị ọ chụgharịrị gị? Papa gị ọ na-achụgharị gị otu a? Nwoke ibe gị ji mkpa na-anaghị enye gị nri pụta o were ụtarị na-achụgharị gị, ọ sị gị na omenala Igbo, ikwete? Ya ka emesizi ka ndị alụsịrị ihe a na-alụ nabazịa, hapụla anyị mmụọ niile ebute. Later they came back and upgraded mmụọ ahụ, ofu mmụọ ahụ kwa upgrade to Christianity all over the world. Obodo niile ife utili mmọnwụ a upgrade kwa ha to Christianity. Ọkwa ha nwa bụzi ihe na-enforce kwa ihe ntọnala ndị bịara abịa dowere ebe a. Nwa bekee ji atịkpa wee chi ụwa, ọ gbara aka. Mgbe mmadụ ga-abịa dominate ụwa niile, ọ gbara aka. O ji atịkpa ezigbote atịkpa wee chi ụwa. Ọ ka na-emekwa ya ruo kịta. Ije n'ụlọ ụka, a na-ete gị ihe n'iru, ị mara ebe o si. A na-ete gị ọyụ n'iru, ị mara ebe o si. Mara ihe etinyecha na mmanụ ahụ a na-ete gị n'iru. Ị mara ihe niile ọ na-enye unu n'ụlọ ụka, ọ na-amara ebe o si. Ọkwa ndị anụnwa butere deities a upgrade to Christianity, the same thing. Ofu mmụọ ahụ ka o wee dị acceptable for generations a anyị nwa na-amarọ mgbe ihe bido. Maka na ọ bụrụ na iru ya ka dị otu ahụ ọ dị before, ndị be anyị ama mme ya accept. Ka a nabatachazie ụka, n'ezie ihe ụka na-eme anyị ụka iji gosi gị na ofu mmụọ ahụ kwa still enslaving our people. So onye ọbụla rapụ chie kpọwa chie ọbụla na-abụrọ chie, but directly enslaving himself and his family. Ịrapụrụ ana chi gị, you are still a slave. Ngwongwo niile anwa iji wee kee ndị nna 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 anyị agbụ ka ị na-invest on, ka ị na-enye nri, ọ ihe ọ pụta. Ị na-asị ha well done for enslaving your ancestors. Ije n'ụlọ ka ị na-enye ha onyinye, ị na-adachi ha ego, you are still telling them na ị na-akwụ ha ụgwọ for ịta ndị nna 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 gị afụfụ na ihe ha mere amaka. Ifugi ya? So ndị be anyị biko nụ, ka anyị rapụcha mmụọ niile abatacha n'ala Igbo kpọwa chi anyị. Ya bụ ozi nwe n'ụtụtụ a. Emecha, ọ bụrụ na ị chọrọ ịma ike ihe a niile si bata, jee na Ghana, jee na Benin Republic, travel ebe niile emere Osuka system ka ịfụ na the same thing. Jee na India, ọkwa the same thing. Ha ji data otu Osuka system bubata alụsị a niile wee kpọtaza ndị na-enye ha nri. Ndị a na-enye ha nri ka ndị be anyị na-akpọ osu kịta. Mechezie mee ya upgrade to dibia, aka na-enyekwa ha nri. Mechie mee ya upgrade to Christianity, aka na-enyekwa ha nri. Now ị na-ezi anya kịta ịfụ na ndị igwe na-agbakpa agọsị ọfọ, ewere afa Jesu wee mechie ọfọ ha na-agọ. Maka na ha na onwe ha bụ ndị igwe ma na ofu spirit ahụ nọ n'ime ụlọ ụka nọkwa na traditional religion. Unu ya ama ihe karịa traditional ruler. Ije na be ndị igwe ụfọdụ, ha alụsigo ụlọ ụka n'ime ụlọ, a na-azazi igwe na-eje ụka maka ha ma na-emego upgrade from nke ochie to nke ọfụ, mana ofu mmụọ ahụ ka na-agakwa. Ha sị gị na ihe ochie agago. Ihe ochie bụ nya bụ nke ha ji wee bata agago, na ha emego upgrade nke ga-maintain ihe ha zọta. Biko nụ ndị be anyị, wepụ na aka na alụsị, wepụ na aka na mmọnwụ, wepụ na aka n'ụka. Iwepụsị aka n'ụmụ ihe a niile, ma na inwelugo onwe gị. Mana ọ bụrụ na ị ka ji ya ngwongwo eji wee kee ndị be anyị agbụ, ị ma na ị ka na-ekekwa onwe gị agbụ, ọ ga-adịrị anyị na mma. Ise.